Igbo ndị ọma ekele m na Igbo bụ Igbo asị m ka onye chiri ya zere anyị agwụchakwala ọzọ n'ụbọchị taa iwetara ọnụ ije n'ụwa site na Akwamaka TV kedu ebe na-eweta ihe mmemme ọkwa na YouTube channel Akwamaka Media ọkwa aka mbụkwa nwanne gị nwaanyị Odoziakụ Esther Ugonweje Adaeje mba isiokwu nke anyị ji wee nọrọ n'ụbọchị nke taa bụ isiokwu nwere ka ọ dị ọ bụrụ ndị oyibo asị na ọ dị very sensitive mbụ isiokwu anyị ji wee nọrọ taa ma ọ bụ ka anyị ji wee bịa taa mana ọ ga-amasị m ka ị tọọ ntị gị n'ala ofuma ka ị site n'isiokwu anyị ji wee bịa taa wee mụta ife. Gịnị bụ isiokwu anyị ji wee nọrọ taa? Isiokwu anyị ji wee nọrọ taa bụ ikute nwa nke ndị Igbo na-akpọ adoption ya ka anyị ji wee nọrọ n'ụbọchị nke taa. O nwere etu anyị ga-esi leba ya bụ ikute nwa anya. Gịnị na-esonyere anyị ị ga-amụta nnukwu ihe isiokwu anyị ji nọrọ taa. Kedu ụbọchị anyị ji eweta ihe mmemme a? Ọkpọkpọ ụbọchị Satọde ọbụla ọkụ elekere 4 nke uhuruchi. Wee na-asịrị Igbo ndị ọma nke a bụ nke anyị biko ka unu na-esonyere anyị mgbe niile n'ije n'ụwa. Isiokwu anyị jikọ na-abịa na ihe mmemme a bụ isiokwu na-agba ọkpụrụkpụ na-akụzi ihe mgbe ọbụla ị na-esonyere anyị na ya ị ga-amụtarịrị ofu ihe maọbụ abụọ maọbụ eziletọ ga-abara gị uru ọbara uru ọ ga-agụrụ ọrụ na n'akụkụ maọbụ nwa gị maọbụ ikwu gị. Anyị akpapụzi ya ọsọ ka anyị kọ n'ubi ka ọ kpọbatazie onye ọ bụ mụrụ ya nọ. Ọ ga-amasịkwa na anyị ka ịgwa ọhaneze ndị Igbo afọ eji wee mara gị. Ibewu Geoffrey Obiefula. Kedu mpaghara Igbo isi? Abia State. Onye kedu ebe ọ na Abia State? Squatter local government, Utu to be precise. Onye Utu. Nnọọ. Ngwanụ nwanne m nwoke dịka ọ kọwakwara nụ biko kwana ọhaneze ndị Igbo afọ eji wee mara gị na mpaghara Igbo ebe isi. Aha m bụ Maazị Chinemerem Joshua onye Imo steeti. Onye kedu ebe ị bụ n'Imo steeti? Abụ m onye Nwangele local government area. Nwangele local government area. Imo steeti. Nnọọ. Ịfụgonụ maọbụ ịnụgo n'isiokwu anyị ji wee nọrọ taa. Isiokwu anyị ji wee nọrọ bụ ikute nwa nke bụ adoption. Kedu ihe ghọtara bụ iji ikute nwa? Ikute nwa nwere ike mmadụ nwere ike pụta jekuru nwa mmadụ mụrụ maọbụ jekute nke ọbụla. Ikute nwa bụ ikute nwa mana nke anyị jiri maka ya wee nọrọ kedu ihe ghọtara ọ bụ? Ikute nwa n'ụzọ ziri ezi bụ ịga na maka a na-akpọ orphanage home ka kute nwa m ga-enwe akwụkwọ zuru oke nke ndị oyibo na-akpọ documentation so that orukwe n'echi onwe ihe dapụtara n'ọdịnihu enwe ike idifend ya. Ọ ya bụ ikute because ị ga kuru nwa without legal process nwere ka o ruo echi enweghị ike get the hold of that baby. So na nke mkpanụ ị ga-akute nwa onye ọzọ ka ọ wụrụ nwa gị ka ilekọta ya azụ nwa nke iji aka gị wee mụọ onye mụtara azụ ikute nwa. Daalụ. Gịnị mekwara ndị mmadụ ji eje ekute nwa? Ọ gwara ọtụtụ ihe mere na ndị mmadụ ji ekute nwa. Nke mbụ ọ nwere ndị na-ekute nwa na ha enweghị ọmụmụ ha amụtabeghị nwa. Ọ nwekwa ndị na-aga ekute nwa na ha mụtara nwoke ha chọrọ nwaanyị ha ga-ekute nwaanyị. Ọ ndị na-aga ekutekwa na ha mụtara nwaanyị na ha chọrọ nwoke. Ọ nwekwa ndị na-aga ekute nwa na mebi nke ha mụrụ mebi na ha mụrụ ofu nwa ha chọrọ ịga kutekwu ofu wee mezuo ya abụọ so that nke ha mụrụ amụ ka were nwee ihe na-aga n'egwu kọmite egwu. So ọ dị ihe ndị mmadụ ji ekute nwa dị iche n'iche. Dịka nwanne m nwoke kwuru ka kedu ihe i chere bụ ikute nwa? Ikute nwa dị n'ụzọ dị iche iche.
ikute nwa n'etiti nwoke na nwaanyị nke lụrụ di na nwunye ha na-aga kute nwa na-awụghị ha ndị mụrụ ya. E nwere nke nwaanyị nke na-etoruola ogo ịlụ di ọlụtahụ di azịasị oge erula mgbe ị kwesịrị inweghị nwa inweghị di inweghị nwa onye ahụ ga mere adọpta na-akpọ ikute nwa n'asụsụ. Abịakwa n'ezinụlọ ndị lụrụ ndị abịara amụrụ ọtụtụ ụmụ nwaanyị ha nwee properties asị nwoke anọghị n'ezi a na-achọ nwoke ga-ebichi ezi agakute nwa emere nwa nwoke adopt ka na-akpọ ikute nwa n'asụsụ ya nọchi anya nwa nwoke n'ezinụlọ ahụ. So ihe ma ghọtara ikute nwa. Ebe di na nwunye nọkwa nkọ. Di na nwunye ọtụtụ ihe bụ ihe na-eme nwoke na nwaanyị iji ekute nwa a na-akpọ di na nwunye na-eji ekute nwa. Ihe ndị ahụ bụ ihe gbasara amụtaghị nwa ha sị ka ha ga mere nwa adopt kute nwa na-awụghị nke ha nwa na onwe ha wụ di na nwunye mụrụ. So ha mere nwa ha adopt ọkute nwa ahụ ọ ghọọla nwa nke ha mana ọwụghị biologically ọwụghị nwa nke ha. Dịka anyị si wee mara na ejekute nwa ụfọdụ na-eme ha jekutechazie nwa nwatakịrị ahụ bụrụ nwa bataranụ. O nwere ndị ụmụazị na-eme ha bata ha enwe ihu ọma mepecha ụzọ ebe ihe na-esi ike ha ejiri ezigbo akara aka ha eji wee mụ ha bata n'ezinụlọ ahụ mee ihe niile achawa ma akụnụba abata ihe niile abata ha enekwa anya mepụkwuzie akpa mepụkwu ụzọ nwa ọzọ abata. Ọ bụrụ na nwa abata asị na onye jere kute nwa ahụ ya amụtabeghị chaa o jee kute nwa ya chọrọ ka ndị baya bụ onye amụtabeghị chaa o wee jezie kute nwa ahụ. Mgbe o kutere nwa ahụ nwa ahụ abatazie mepee ụzọ nwa ọzọ abịa ya bụ nwunye onye ahụ jere kute amụzie nwa mụta nwa ka a sịkwa na onye a jere kute nwa nwoke nwunye onye a jekwa ma ọ mụtazie nwa nwoke. Ebe ọnọdụ dị etu a ịfụnanya ị ga-enwe dịka nna ọ ka ga-abụ otu ihe n'ebe nke ikutere ekute nọ na nke ahụ ịmụtara n'ọbara gị nọ. Ajụjụ a afụrụ gị si wee kuo ume kutuo ikutere kutuo ajụjụ a ọ dị omimi mana nke bụ eziokwu bụ na o nwere mgbe ị ga-enye the love ị ga-enye nwa mụrụ n'afọ na mgbe ikutere ekute nke a nke bụ eziokwu. Onye ahụ na-agwara gị na ọ ga-enye gị nwa okutere ekute the same love o nyere nwa ọ mụrụ n'afọ. To me aga m na-asị onye ahụ na-atụ asị. Yes, there will be love, there will be equal love and the two peace. But there mana dia kọma there ị ga-akọwara anyị kọma ka jegoro nsọ ka ike nsọ ma chịrị ị ga-akọwara anyị kọma. Music, a blend of quality sound delivered in an artistic way. At Akwamaka Music Studio, we don't just produce sound, we create the right atmosphere for you to explore your creativity. So take advantage of our spacious state-of-the-art facility today for your live recording, while our professional sound engineers work their magic. We also offer digital studio sessions, EP production, full album production, mixing, mastering, jingles, voiceovers, amongst others. For inquiries and booking, contact us via the numbers showing on your screen. You can also reach us on any of our social media handles as displayed. Akwamaka Production Limited, the pride of African entertainment. Igbo ndị ọma anyị echigatala na azụmahịa anyị ka nakwa n'ije n'ụwa site na Akwamaka TV. Ọ bụrụ na isonyere anyị ugbu a isiokwu anyị ji wee nọrọ bụ ikute nwa nke ndị oyibo na-akpọ adoption. Enwere ikpu n'ọnụ isi nọ kọma ya adị ya kọwakere na anyị rịkpọma ha ya adị ya rịkpọma ha adị ya mgbe ụfọdụ ọ na-esiwe ụmụ nwaanyị n'aka. Ụmụ nwaanyị na-enwe o nwere attachment a na-enwe n'ebe ụmụ ha mụrụ amụ dị.
Luto na ọhụwa na-ebu ya n'afọ for 9 months. Because mụ na-ekwu nga na-eji onwe m wee na-ekwu na-enye as example because onwe m ka mma na amara m ndị ọzọ. Ọ wụrụ mụ as nna gara kute nwa mechaa nwunye m mụọ nwa ga na-enye onye nwa nke ekutere ekute love mana ka ọma ga-adị ya n'ụwụ na a sị na blood is thicker than water. M ga-alọvụ ya onye ọbụla m nyere nwa m ga-enye ya mana ka ọma ahụ dị ya n'ụwụ na kupie tosiri dị gị na mmụọ. Ọba ahụ dị ya n'ụwụ na nwa mụrụ na afọ nwa ọbara gị na-arụ ọnụ na ahụ ya na nwa ikutere ekute ọwụrụ the same thing. Olesizi bụ ọ na-emume chazi mụta nwa. I chere na rịkọm ahụ kwesịrị ka ọ dị sakere na n'ụdị nke gị abịakwana ebe gị nde na ọ bụrụ na nwunye gị mechara mụta nwa nke ahụ ekute emepe n'ụzọ nke gị onye nwekwa rịkọm m soro n'ụzọ nwanne m nwoke si wee kwuo ịgwa gị eziokwu rịkọm ga-adị mana ka anyị lee anya n'ụzọ rịkọm a ga-esi dị ịma na imere nwa adopt ọ ikute nwa nke ị mụtara n'afọ ga-ewere ya imere ya adopt ya abata n'ezinụlọ after 1 or 2 years afọ abụọ nwunye ya dị ime ya ga-amụta nwa ọ mụtara nwoke ọ mụtara nwaanyị ha na-eto ọ mgbe nwa ahụ na-eto ka ihe dị iche that rịkọm to be ga-esi pụta maka na nke nwoke lụrụ nwaanyị nwere ike nwa ahụ ọ mụtara n'afọ nke ya abịa na-eto bịara ọ na-akpazi agwa nwa nke ekutere ekute agwa ya aka mma karịa nke ọ mụrụ n'afọ and ama m nwoke tobi onye ọ na-awụ ọ chọọ ịhụnanya nwa nke ọ mụrụ n'afọ ọ na-ahụ mfe oke because na ya nwa na onwe ya wụ nke nwoke ọ nwunye ya na ịhụnanya ha nwere ebe ha mụtara nwa nke ha na-adị karịa mana ịbịa soro n'ụzọ na ha nwere nwa nwoke ọ ha nwere nwa nwaanyị nke ha mere ekutere ekute ịbịa soro n'ụzọ ya ị ga-achọpụta na mgbe ha ga na-eto agwa nke nwoke nwa ya o kutere ekute na-akpa nwere ike dị iche na agwa nke ọ mụrụ n'afọ ji dị na mgbe ọ ga-abịa n'ahụ ọtụtụ ihe ndị ahụ mkpagharị agwa nke nwoke nwere ike na-eji ịhụnanya tụ nke ahụ ekutere ekute karịa na bụrụ na ihe na-akọwa m na nke ahụ ekutere ekute nwere ike agwa nke akwa ya ọ na-akpa aka dị mma karịa nke mụrụ n'afọ gị. Agwa nke o kutere ekute karịa dị mma karịa nke a mụrụ amụ n'afọ nwoke ya mana onwe ya ga-ewere ịhụnanya nye nke ahụ mana ebe ị ga-elile anya ị ga-ahụta na nwunye nwa nwaanyị mụtara nwaanyị na-echerisi ya too much ọ na-ahụ ya n'anya mgbe ụfọdụ ebe ahụ ka nsogbu na-abịa bido maka na di ya nwere ike were ịhụnanya nke o nwere dịka na nwa nke ekutere ekute na-akpazi agwa na-enye ya ịhụnanya na-egosi ya ịhụnanya nwere ike ọ pụọ ya egote ihe na nke a mụtara amụta bito na ọ ga na-asị ọ ezinụlọ anyị ọ papa m because ọ marala na ihe awụ nwoke agaghị a na-ezo ya ezo mana ebe ahụ ka nwunye ya na nwunye ya ga na-esi enwe okwu n'ụka. Ihe nọdị awụ biologically ọ nke m mụtara nke nwunye m mụtara ụdị ọkpara m by adoption onye nke m mere adopt ụdị ọkpara m so ịma mgbe ụfọdụ ihe na-esewe okwu na-awụ akụnụba onye na-esewe okwu n'ezinụlọ between nwa ekutere ekute na nke a mụrụ n'afọ so iji wee gbochie esemokwu ahụ akụnụba gị ahụ ike ya ntutu inye onye nke a chere ka m bịa o nwere ị chọrọ ịgbachapụ ajụjụ ahụ m jụrụ gị chere ihe chọrọ ịgbada ha na-abụ mgbe i jere kute nwa ahụ
ịma na onwe ndị na-eje ekute nwa onwe ndị na-eme ha ji ekute nwa onye nọ n'akụkụ anya mmadụ na ọ bụ nwunye ha mụrụ nwa mana a na-eme ya eme onwe ndị na-eme ha ji ekute nwa nwunye ha na-etinye ihe n'ahụ n'ụdị na ọdịime mana ọ gịnị ya agba na ọ dị ime na nkute ka ichere ekute ya bụ nwa n'ọnọdụ dị etu a nwunye ya aha enweghị amụcha nwa a ijụọ ka nwa gwa onye ọbụla na nwunye gị amụọ na nwa na nwa abụkọ nwa gị na nwunye gị na-eje n'ụka nwa iwe dezie nwunye gị edozie tụrụzie ime mụzie nwa ọnọdụ dị etu a onye ebuzido ọkpara gịnị ka ị ya agwa ndị ụwa nke biolojikal onye ka ahụ ebutere ekute onwe ya ahụ dị ọkpara mana ma ebe okwu na-esi abịa ebe unu awụ ụmụ nwaanyị yes kewu eziokwu ebe nsogbu na-esi abịa most times ụmụ nwoke anaghị enwe problem ụmụ nwaanyị na-ebu ụzọ ebute the problem because just like otisi wee kwuo na esi n'ọ between di na nwunye mana nwa ahụ na ekute ka ekutere and ọkwa from that di na nwunye ka anyị esikwe mara na nke ahụ na o nwere ka ekutere ekute because ọwụ oke nọ n'ụlọ gwara oke nọ n'ama na azụ nọ na ngịga so is either na o si from the man or na o si from the woman aside as ị ga-eji wee mara na nke ekutere ekute na nke ekute because most times ụmụazị ahụ na-egwuru oyi na onye ahụ ọbara ma onye ahụ ọbara ha anaghị ama anything ọzọ ma ha tolitezie too ọ bụzi na o nwere ka aside as iji wee mara na ekutere ofu ekute then ndị asịrị abatawa n'ime etu ọwụ na di na nwunye kọmpọtụ onwe ha kpakọlọta onwe ha ọnụ nwere anyị asada nụrụ ya onwe nwa na-ekute ekute nwee nke a mụrụ amụ ha etogide lụọ nwaanyị ma everything onwe ya ama na ekutere onye nke ekute olezi mgbe nwere mebie nwere casualties maybe hospital achọwazi ọbara ezie mapụta na abụrụ nwa ya ọ bụrụ na nwa gị nke nri mụtara n'afọ gị nwee ka o si chọpụta na onye nke nne ha abụghị ịmụ ya na ọnwa ekutere ekute ka ọwụ bịa isoro gị zọọ akụnụba isoro nwa a ime ka ọ mata na ọ bụghị ya ebe a abụghị be nna ya na-akpatara ya akpata ọ bụrụ na ọnọdụ dị etu abịa dịka nna ka ị ga-esi wee chịkọta ya ọ bụ na dịka nsogbu adapta ihe ga-eme ọ bụ isetụlụ onye nke ekutere ekute in fact isetụlụ ha abụọ ọ bụ na ha etolitego of age onye ndị oyibo na-asị ide your way because ọ nwere onye nwe echi ide your way dosa edosa ihe nwere ike ere ha abụọ na ọkwa na ha abụọ biri tikuwa then ha na-akọ ọsọ esemokwu na your house and ha wee tolitego ire ntịere onye ọnwụ n'ụlọ onye ọnwụ na-anọrọ n'ụlọ nke ya then o nwee akụnabi nwere ike ere ha abụọ because by law onye ka ya ekutere ekute ọnwụ nwa gị ka ọwụ fat ọya ahụ dị ọkpara gị because ọnwụ na Chukwu meziri onye gị nwa onye maka ị ga-ewere azị ọkpara so for the fact na ọ batara n'ezinụlọ mepee ụzọ mepee nwunye gị wee mụta nwa is a credit to him ka ihe mere adopt so ọ bụrụ na ọ dịka nsogbu adapt ihe emewo to ihe mụnwa ga-eme wụ ọnwa akụnụba nwere nke ere ha ya then separate ha abụọ onye nke a biri separate onye nke biri separate because ọ bụrụ na separate ya nwere ike one day bata na ofu onye egbugbu ofu onye mana abịa na nke gị ọ bụrụ na enwee nsogbu n'ezinụlọ kedu nchekwaba ị ga-enye nke ahụ ikutere ekute ya bụ onwe m n'afọ gị anaghị aga agbajọ ya agbajọ mana ma ọwụ nwa m mụrụ n'afọ ma ọwụ nwa ekutere ekute oke ruru maka na isi emisi ugbu a na ekutere onye ekute ọ ka nwa mbụ ezinụlọ ọ ka bụ nwa mbụ ya bụ diọkpara gị yes ma ọ bụ ada gị ma ọ bụ ada maka o dipendịrị ịmara mgbe ụfọdụ ka m chi n'ụzọ abịa na nwoke na nwaanyị nọ amụta nwa ya ga afọ mbụ abụọ atọ onye a na-elewe anya problem na-esikarị n'aka nwaanyị
mana ile ya n'ụzọ ọzọ ọ na-awụ nwaanyị bụ ụfọdụ ọ na-awụ nwoke na mshi na nke ahụ pụta gị bịala anya mgbe ụfọdụ nwaanyị chọpụtara na ọwụhụ ya nwa bụ nwaanyị bụ onye nsogbu si n'aka o nwere ike ebulite okwu si ka a gaa kute nwa mgbe ụfọdụ nwoke chọpụta ka ọ ghara isi na ndị ebe m na-enye nwunye m nsogbu na-enye ya nsogbu ka ọmụnwa ya werezie the topic si nwunye m biko ka anyị gaga kute nwa onye kwuru ka ekute nwa na-awụkarị onye na-ebu ụzọ gosi ịhụnanya a na-agbagote abịa kute nwa abịa mụta nwa ekute amụta na ha bịa n'ofu ihe ruru nke ikutere ekute igosi na ya ọwụ nwa mbụ ikutere nwa mbụ n'ezinụlọ ị ga-enye ya ihe ruru ya ị ga-eme ya na onye a wụ nke m mụrụ n'afọ maka ihe ọ na-azawa aha gị ị ga-akute ya ọ na-aza aha gị aha gị ahụ na-aza gosi na ọ nwa gị so ihe ọbụla gbasara nwa ahụ ma ịga akwụkwọ ya ma otu o si ebi ndụ ya ọgụ maka akụziri ya so ihe niile gbasara ya nọ gị n'aka asị nwoke ọ nwaanyị ya bụ nwa bụ nwa izizi gị nwa bụ nwa izizi a na-agbajọ ya agbajọ maka na ụfọdụ ndị nwere ike ha sị oke ile anya na ile anya ka ihe asị ọwụhụ nwa nke gị mana ikwu eziokwu inye nwa ahụ ugwu ruru ya ka ọ ghara inwe echiche ọjọọ maka na o topụta ndị mmadụ ga-agwakwa ya sị ekutere ya ekute mana oge ala anya ihe gị onwe gị mere ya asị nna ọwụ nne ọ ga-eme ya fidela na agwagọ gị ya ekutere ekute ọ ga-ele anya sị mana ndị egosighị m ekutere m ekute ha were m ka ndị mụrụ m mana n'ọnọdụ dị etu a ọ na onweghị ohere ọbụla ị ga-eji wee mee ka nke anyị mụtara n'afọ gị sọpụrụ nke n'ihi ka ọ mata na onye a n'eziokwu na ekutere ekute mana ọnya mere o ji wee bịa na ọnya mere nyanwa eji mụta nyanwa na ọ bụrụ na ọnyanwa bụ Chukwu mana mbata onye nke a batara mepere ụzọ nyanwa ji wee bịa ọ na ọnọdụ dị etu ahụ ọ na onweghị ka ị ga-esi wee chịkọta ha abụọ ka ha na-abụ mara na eziokwu na onye nke a na-ekutere ekute mana ọ nwanne ka ha na-agbanyeghị ikere ya ihe mana ọ bụrụ na ị kere ha na-awụ ihe kere onye nke a ga-esi nke a jebe si onye nke a jebe ịfụna na ha na-abụ ka na-enwe onye a na-afụtakwa onye a na onye abụọ nwanne m ha na-abụ nọkwara onwe ha before m ekwu okwu ikere anyị ma try all possible means iji wee mekọlọta ha abụọ ete mana ihe nọ n'ụwa ahụ once envy batara n'ime mmadụ mata ihe ọnwụ na ọ sọrọ gị kwuo isi kwuo sie na ntị ebe a sie na ntị ebe a pụ because once ọ matagoro ya outsiders ga na-enye ya negative advice so ọ bụ na egwu acha ya si na onye ahụ were ya azụ nwanne gị the thing continue the best thing ya mụnwa ya emewo separate ha abụọ but before that mmebu ụzọ nyecha ya ndụmọdụ azị nna na onye ahụ na nwanne gị ka ọwụ in fact na ọya mere ejiwa na ọya mepere ụzọ so many things ị agwa nwa gị mana ọ bụ na ịgwachazie ya ọwụzi na ogbu ihe ọkụ the best option bụ asị kama ihe aja ala egbubiri ya ọzọ best thing ike ihe inwe between two of them onye ọbụla separate from peace to them is already ya bụ ọ bụrụkwara na-ebe nwunye gị na-enye nsogbu gị na ya bụ ofu gị na nwunye gị abụkwa n'ofu onye akwa nya o nwere ike ịmara adịọcha mgbe ụfọdụ anyị bụ ụmụ nwaanyị ka ọ na-akacha njọ anyị ya na-etikwa ka eje kute ya bụ nwa kute ya bụ nwa ekutezie nwere ike ọ bụrụzie nke nwaanyị na-enye nsogbu ịgwakwazighị na nwa bụ nwa ekutere ekute na nke a jikọrọ nke a jikọrọ nke a na ya nwetara nke anyị na ya chọzighị ya ọnọdụ dị etu gịnị ga eme ma mgbe m bidoro n'isi bụ m si na ndị nke nwaanyị ndị nne nwaanyị ọha na-ebu ihe a n'isi the same thing m na-emekwa wụ asị m na ọ na-adị bọyị etolitego mana ọ bụ na situation wee bịa na otolitebe
because he persists here, happy and all. We can one day go here. It's possible. So I want to alternative maybe all kind of secondary school or something. No more I am as a father until body school. Okay. Or major school instead of a house. Maybe. We go back to house on a day or 2 days. I'm gonna kill my brothers or kill my mom. By email the how would it maybe a two? Maybe what a career no. On each na nwatakịrị ahụ ga na-enwe mwute na ọ bụrụkwa na ama n'ọnọdụ a ka ya ga-anọ ka ya nọrọkwa na akakwara ịhapụ ya ka ya nọrọ ebe ọ nọ tupu ịzame ka chekwazọ ya na chikwa. Hi, this is Aquameka TV. I'm Yellow Jerry, and this is Entertainment Hub. This is where we give you glitz and glams, red carpet shows, and everything that puts a smile on your face is what happens here. Your smile is our priority. Make it a date with us. 4 p.m. every Wednesday to put a smile on your face and enjoy. Laughter is the best medicine. And what's laughter without entertainment, right? Catch us on all social media platforms. On Instagram and TikTok, we are Aquamaka. On Facebook, Twitter, and YouTube, we are Aquamaka Media. Don't forget, at Aquamaka TV, your smile is our priority. I wonder I chigatara na azuma I kana na ije n'ụwa site na Aquamaka TV. I so quite tata bo Ikute Nwa Adoption ebe ka na-ewetakwara ọkwa na our YouTube channel ụbọchị Satọde ọbụla ọkụ elekere 4 nke uhuruchi na Aquamaka Media. Ajụjụ njụrụ gị ọ na-echeghị na nwatakịrị a ga na-enwe mwute na ọ bụrụ na ọ bata agbasa akwụkwọ o si na ụlọ akwụkwọ lọta ebe obi n'ụlọ akwụkwọ si ebe a lọta esi ya ngwa na ọ ya eje na nke ụmụnne gị nọrọ maka etu ihe si wee dị ọnọdụ n'ihi na nwatakịrị a ya amago na o nwere ka ọnọdụ si dị n'ụlọ ọ bụsị mmadụ ga-agwa ya na nkute ka ekutere ya o doro n'iche na nwa ga na-enwe mwute Ọ ga na-enwe mwute azụ mmadụ mana ndụ ka a na-azụ onye a na-azọ ndụ onye Chukwu na-azụ onwe. So to me ọ ga-enwe mwute mana ọ bụrụ na ọ pụọ gaa ebe ahụ m si ya nọrọ na ọ wutu ụmụaka ndị ọzọ na-egwu egwu ana owute a na ọ ejite ya ọ ga na-akụzi na o mechie skul na ọ chọzi na-abata na ọ chọzi na-aga ebe a straight because go hapụ ya n'ụlọ ọ risk ị na-ete gị because go nwa wụ nna most times na ha nọ n'ụlọ o nwere ka ọ wụ na ya nwa na nwunye gị na nwa nke nwunye gị mụtara ga na-anọ and onye nwunye gị si na ọ chọzi maka a ga na-esi treat ya ma ọ wụ na ị nọrọ. So to me the best thing bụ ya wee ga ebe a gụrụgụrụgụrụ nke akwado ya gaa hụ ya azị nna so ka o nwee a sense of belonging marakwa na nna ya hụrụ ya n'anya. Ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị dị iche na nke nwanne m nwoke zara mgbe m jụrụ ya. Ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị bụ ọ bụrụ na nwa ahụ ikutere ekute dịka i siri wee kwu agwa ya bụrụ agwa dị mma na-ejezi agwa mana nke mụrụ n'afọ ọ bụkwa na ọ na-akpa ezigbo agwa mana nke ekutere ekute ka site na ka enwe amamihe ka enwe akọ na uche ka na-edozi ihe ị ga-akatawa obi dịka nna ịbụ were ihe gbasara azụmahịa gị ihe ọbụla akụnụba gị maọbụ ihe ndị maybe na ị nwere companies maọbụ ị na-azụ ahịa ihe edewe ihe niile were nye nwatakịrị ahụ n'aka si ya ngwa na-edobe ihe ndị anya. Ajụjụ ejuru ugbu a o nwere ka ọ dị mana ka m kwuo eziokwu ndị oyibo ya sị na dị sensitive. Exactly. A na-ahụ ebe a na-eme ihe agaghị ebe a na-arụ agwụ ebe a na-echi ọzọ apụ ebe a na-echi ọzọ jere ebe a na-arụ agwụ nwa nke mụnwa mụtara ị ga-anọkọta gị were ihe nyefee onye na-amaghị anya ya onye mana agaghị echekwatanwu ihe i nyere n'aka. Ịbụ Chineke bi n'eluigwe na-ewere nwa nye anyị onye gị nwa ọ na-enye gị maka na ọ ma na ị ga-eme gịnị ị ga-echekwatanwu nwa. M were akụ na ụba nke m nwere ọhịa m tara ahụhụ kemgbe ụwa mkpata ego ma ewere ihe m nwere bịa were nye nwa nke m nwa ma na ya nwa agaghị ahazinwu ya
mana onye nke anya m jizi m kwutere sị a na-eto amara onye nwe onye agwa a na-akpagharị ha abụọ nwee ụmụ mana a ga na-asị n'ala Igbo nwa nke ị mụrụ n'afọ wụ nke wụ biological son or daughter mana ma o gosighị m dat na m ga-ehapụ nwuru ya ihe wụ nke m nyefee ya n'aka ka ọ handụlụ ọ hazie ya aga m enye ya n'uche nke gị aga m enye ya maka na ihe m chọrọ wụ ka mmadụ na-ebido biznes ọ ihe azụmahịa ị na-eme ya ka o nwee ike too ị ga-ewere ya gaa nye onye ma ọ ga-awa eru echi ya ewere ya gbaa aka mbọ ọgbacha ihe niile etie onye ọbụla agbara aka ị ga-enye ya nke ahụ ịma ọwụlọ nke ahụ m kwutere ekwute bụ nke isi ya jụrụ oke jụọ oyi nke ọ ga-abụ nsị ya nne ọ nna were ihe a achọrọ m ka a hazie a ma enye ya ahụ mana m ga-eme ka ọ ghọtara na enyere m gị ihe a maka na ya ruru gị ala maka na ị ga-akọwatara ha abụọ ka ha mara na ihe awụ ha ga-eji ga lụwa ọgụ ọ akụgbuo onwe ụlọ abụọ wụ ụmụ m mana anyegere m onye a n'ime ihe m na-ekwukwa gịkwa ntị ịma na ilekwa anya ha abụọ nke m kutere ekute ka ọkwa nwa mbụ so m na-eteki decision m na-eteki ya based on ọ ka nwa mbụ m maka na o mere gịnị ọnwa mbụ and o mere ihe ọzọ m mere m ji were ya n'ụzọ ahụ wara ọ kpazigị agwa eziokwu na abịa n'ebe ọzọ dịka ịbịa ka a sị na na-abịa na ezinụlọ nke gị na nwunye gị na ụmụ gị na nsogbu adịghị onye ọbụla nabatachara ya ụmụ gị nabatara ya abịazie ụmụnna eziokwu na gị nwa bụ nwoke gị nwe ezinụlọ ihe kwuru otu a ka ọ ga-adị mana kedu nkwado ị ga-enye ya bụ nwatakịrị n'ebe ụmụnna nọ na-asị na echi achọ onye ahụ afọ okwu wee sie nwatakịrị ahụ ike na mbụ ndị ụmụnna enedi ịma na ọwụwa mụtara dị mma because ha mara na ọgwụgwọ a mụtara dị nwa ụmụ ha ya abịa ịgbawa dị mmụọ so the first thing nwa ya emewu to make sure that na ụmụnna na mara na nkutere dị nwa ekwute ụmụnna gba na village ka ha na na nwunye m bi na taa nwunye mmụọ gwa ha na nwunye m amụgo ụmụ nla mpụrụ dị nwa ala wee ga-abịa ịjụ ma nkutere ekwute ma m ekutere ekwute so ha mara na ọnwụ ekutere ekwute wụ achọ mecha ahụ na-achọ ịkwapụ ya mana ọwụ na ha ọnwụrụ onye mmadụ na ọnwụ ekutere ekwute na nwa m ji aka mgbe mụ onweghị ya akwapụ ya because ọta m nọ na mgbe a mụrụ m before nto o nwere many things nna m kụziri ọtakwa m mụkwara ya mma na m mere ya adọpụ ọma m ya ahụ nna m zikwere m na-ezigbo ya onwe ebe m nwegasịrị ada ubi ticha ya everything zi ya my business everything zi ala m so that achọ m echa from o take over from me ụmụnna matakwa na ọnwa ikutere ekute after m nwụrụ ka ọma m ka dị ndụ mgbe ka dị ndụ n'ime na nwere ndị na-ezo nwee ndị anaghị ezo onye ọbụla na-ama na nwa ekutere ọka ọwụ na m ezoghị n'izoghị ezo na ụmụnna ama na ọma m kutere mana n'ọnwa n'Igbo jere na nwa kedu nkwụ ya asụ nwa ha n'ala igosi na ka ụmụnna ya bụ achọghị echi afọ asị na ọnwa abụ eziokwu na nwanne anyị nwoke kutere ekute mana ọ ya anọchi afọ nwanne nwe na ya ha the only thing ya emere dị nwa ọwụ na o tolite e nwere age a na-eji eti mmadụ n'ụmụ a na-eji eti nwa n'ụmụ according to our own ebe m si wee bịa o nwere age ị ga-eru azị nwoke edebe aha gị n'ụmụnna ihe ọnwụ na ụmụnna na-eme a na-atụ ụtụ isoro ụmụnna na-atụ ụtụ so m ga-emere ya ha azị nwa m because ọtụtụ mgbe ihe na-eme ndị ụmụnna na-eji ụbụsị abụ nwa nke ị mụrụ n'afọ gị sef
na-awụ nwa ikutere ekute achọghị echi ma afọ gị ha na-anakọsị ụmụ nke mụrụ n'afọ so ọ dị ụtọ na gụwawụ nna emehụ ka nwa gị soro ụmụnna na ihe ha na-eme so ọwụzi achọghị echi afọ gị the only thing ha ga-eji were nabata nwa gị wụ ya na-asịsị ihe niile i nwere because gị na ha anaghị emekọ so ihe m ga-emere nwa m ahụ wụ o tolite o ruo 18 years o rugo ihe eji nwoke eme rejista ya n'ụmụnna ụmụnna na-atụ ọnwụ ụtọ a na-atụ n'ụmụnna a na-atụ ekewa oke eke ya oke ọgọdụ n'ọwa cup of rice eke ya ọgọdụ na township o nwere ndị nwere nọ na village enye ị na-atụ ụtọ usoro na-eme ihe a na-eme ọgụrụkwa every year ọ bụrụ na ị nọ Lagos at least 2 times in a year ọ na-ala n'ụlọ ọgọdụ once every December make a chọn ọ ga-anọ soro ibe ya mee ihe a na-eme ọmara omenala so that ọgwa m na-achọghị echi afọ ihe ndị ahụ kụziri ọhịa ọ ga-eji wee nọgide ebe mere etere ụgba etere ose ndị amaala ma ndị ezinụlọ ga-ajụ ha gacha ịma ka o si wee bịa mana ya onwe ya aga m eme ka ọ mara na ịgwụ nwa m ka m si were ọwụ na m amụtaghị nwa ka m si were gị ka m ga-esi were kwa ụmụ mana m na-achọ ka ị mara wụ soro ụzọ nke mụ onwe m soro ịkpazi agwa maka na onwe ya emechi ndị ụmụnna ga-emekpute gị anya maka ihe wu nke m wụ nke gị ezinụlọ m si pụta bụ ezinụlọ gị a ma eme ka ọ ghọtara na ụkwụ ga-eru gị ala mgbe ọ na-ewu hụ nwa ma aga m enye gị ihe niile wụ nke m onwe m kpakọtara bifo ma ekwubata gị n'ezinụlọ so ịkpazi agwa respect ndị tọrọ gị ndị okenye achọkwala okwu maka na onye chọọ gị bifo gị chọọ mana gbazie agwa maka na m onwe m anaghị achọ okwu onye m ga-eme ka ọ ghọta. That's a good one. Even my business gị na ihe niile ị akụzichara ya niile. You have to have a continuity in business. Ọ na-ekuziri ngwa ka ya take over from the business. So all mom call. Most of all those things, so they want legal backing. Yes, of course. Legal backing. Legal backing because all no na ya wa ka mmụọ. Mbere adopt. All no na ya ka mmụọ. I will not will everything to him because I'm not here if I'm not there tomorrow. Okay. Ma bụrụ na ọ na-anya. Ọ na na-anya. Ị ga-enyecha ihe niile. Onye ka ga-ezi nke fọrọ? Ma alụ nwunye m ọnụ. Okay. So ọ na ihe ọ na naanị ya ka mmụọ. As no ofu nwoke a ka m mere adopt. So ihe mmemme m nwere nke ya nye nwere nke nwunye m nye nke nwunye m. Onye mmemme. Maka eme echi ọgwa nwaanyị ọ bụghị ya nwe. Ọgwa ya na ọ gaa ihu. Were ego mgbara ori. Kedu ọnọdụ dị taa biko kedu ndụmọdụ ị nwere inye ndị na-enweta onwe ha n'ụdị ọnọdụ a ma onye nke ekutere ekute ma ndị na-ekute ekute kedu ọnọdụ ndụmọdụ ị nwere inye ha ịfụ na ezinụlọ ahụ na-aga n'udo na ha na-achịkọta ka ha ghara inwe ebe e ga-esi na-eri mpie? My first ndụmọdụ mmenya ha wụ one ọwụ na e nwere wee ọwụ na ikute nwa you have to make outside as man and ekutere nwa even nwa ahụ ekutere self ekwela ka ọmara na ekutere ya ekutere ọ dị possible because mgbe ikutere dị nwa ọka pere mpe ka nwa amụrụ ọfụrụ ọwụ na gị na nwunye gị ga-emente elile keep ya as a secret between gị na ya abụọ unu ga-eme nwa ahụ enjoy agaghị enwe problem but ọ bụrụ na situation whereby unu gaziri ka ọ sawazie ya asara asị mara na ọnwụ ekutere there's nothing you can do ha amarago na ha amarago so ihe emewu just like I said ọnwụ na ofu
nwa ka Ikute anọ n'anya maka ịmụ ọkwa na emechaziri ya emepe ụzọ mụta nwa ọzọ mgbe ka dị ndụ ide ya owere onwe ka ị ga-esi eshie ihe ga-eshie ihe mgbe ka dị ndụ so ọkwa na ha etolite dịka dị ndụ ha etolite na-akọ ọzọ problem isi mpreti ahụ taa onye ọ na-anọ ọrụ ọ bụrụ ka anyị esikwacha nwere ndụmọdụ nwere ihe ha ma onye na-ekute ekute ma onye kutere ekute ana m asị onye kutere ekute gosi ịhụnanya nke ị nwere ebe nwa nke ị ga-amụ amụ dị gosikwa ya nke ị kutere ekute maka na onwe onye na-eji ụfọdụ ndị na-awa ha kute ha chefuru mgbe ha mụtara maka na nke ị kutere ekute bụ onye mepere gị ụzọ iji mụta nke mụtara so onye elelekwala nke kutere ekute anya ihe ahụ oke ruru ya nye ya ahụ asị nwa ha niile wụ ofu nke ekutere ekute ana m asị gị onwe gị ekutere ekute gbazie agwa maka na asị onye a na-elekwasị anya ụka onye na-elekwasị anya bụ onye meziri ihe emezi elekwasị gị anya na ka ị meziri ihe emezi so ma na-asị nke ekutere ekute anyị mara ekutere ekute gbazie agwa rubere nne na nna gị isi ihe ahụ ma ị na-ekwesịghị ime emela ya ka udo nwee ike dị na ezinụlọ daalụ nnọọ rinne ndị Akwamaka o nwere ihe dị ebe a ha si na nwunye gị i were na-echeta mbọsị ị bịara akpọrọ ha oku ịhapụcha ihe niile ị na-eme wee bịa leta biko nwunye gị obere ihe nrita ka nwekwara ihe nrita kelekwa ndị Akwamaka a sị na nwunye gị ana m ekele ndị Akwamaka unu agbalịala ka Jehova gọzie unu ma ndị kameramen anyị ma onye nwe Akwamaka Ezudo Chief ana m ekele gị Chief kembụ n'ihe ya gazie ezinụlọ gị ya gazie mana esikwana prezenta anyị ana m ekele thank you very much. Kedu ihe nwere gwa well ihe nwere gwa ahụ ala m anụkwa maka ise Akwamaka mana anaghị efolo ya ebidozili folo anyị taa since anago m ebe a taa m ga-ebido folo ya igbe ndị ọma wee bụrụ ka anyị ga-esi wee kwachini ije n'ụwa nke ụbọchị nke taa ụnụ anụgono ka ndụmọdụ nke onye biko onye kutere ekute na onye kutere ekute onye ọbụla mee ka e nwee nghọta n'etiti ọnụ abụọ na ezinụlọ n'ike ihe niile wee mekeni wee na-aga nke ọma onye emewu n'ibie egbebere nkwobere onye ọbụla isi na nke ọzọ anyị ebi gosikwa ya ebe ọ ga-ebe masị gị nkukwa anya kama ihe akaba ahụ gosi ya ebe ọ ga-eme gịnị ebe ọ ga-ebe ka ihe niile wee na-eme gịnị na-agazi ọfụma aka bụkwa nwanne nwe nwaanyị Odoziakụ Esther ka o nwee ada ejeje mba chebikwa na anyị izu ụka ọzọ mgbe anyị ga-ejikwa isiokwu ọzọ bụrụ ana m anụ ka o siri mee omenala Igbo ga-adịlili ọ ga-adịrịlị Igbo mma ana m anụ Igbo ga-adịlili onye sọ ma ọ bụrụ ya ma ọ bụrụ ọ ga-eme gịnị onye sọ ga-adịrị Igbo mma ọ ga-adịrị ya na mma ọ ka o mere ọ ka o siri mee ana m anụ